Ọdụ̀ụgbọàlà, bus station. So it could be bus station, it could be car station, but we know it's the park where commercial vehicles load passengers. That's where we call Ọdụ̀ụgbọàlà. So it could be bus station or bus stop, whatever you need, the name you have for it in your locality. Ụlọ Alakụba, mosque. Ụlọ Alakụba, mosque. Osimiri, that's river. Osimiri, river. Okwu Arụsị, shrine. Okwu Arụsị, shrine. So that's it for today. I hope you enjoyed the lesson. You can go back over and over and play it again and again. Okay? So if you have enjoyed this lesson, please don't forget to subscribe to this channel. Also like and share. Biko binyere anyị aka na mmasị, share, mmasị, share. So we'll go back again in our next lesson to keep practicing these things. Okay? Alright, so now we have to go back and then we'll take them with sentences to show. Going back to take them with sentences to show as making a sentence, asking you where is this, and then you respond. That's what we want to do next now. So, aha ebe dị iche iche, names of different places. To ask somebody, where is this? You say, ebe dị ha. Ebe dị ha. Ebe dị ha. Where? Repeat. Ebe dị ha. So that's what I'll be asking, and I will allow you to respond before I come in. Ebe dị ha. Nke a bụ ụlọ obibi. Or we just take it, ebe dị ha. Ebe a bụ ụlọ obibi. Ebe dị ha. Ebe a bụ ụlọ obibi. Ụlọ obibi. Then, ebe dị ha. Ebe bụ ihe a. Ebe a bụ ụlọ ọgwụ. Ebe bụ ihe a. Where is this? Then respond, this is a hospital. Ebe a bụ ụlọ ọgwụ. Ebe a bụ ụlọ ọgwụ. Ebe bụ ihe a. Ebe bụ ihe a. Ebe a bụ ụlọ akwụkwọ. Ebe a bụ ụlọ akwụkwọ. Ebe bụ ihe a. Ebe bụ ihe a. Ebe a bụ ụlọ ụka. Ebe a bụ ụlọ ụka. Ebe bụ ihe a. Ebe bụ ihe a. Ebe a bụ ụlọ ikpe. Ebe a bụ ụlọ ikpe. Ebe bụ ihe a. Ebe bụ ihe a. Ebe a bụ ahịa. Ebe a bụ ahịa. Ebe bụ ihe a. Ebe bụ ihe a. Ebe a bụ ụlọ mkpọrọ. Ebe a bụ ụlọ mkpọrọ. Ebe bụ ihe a. Ebe bụ ihe a. Ebe a bụ ụlọ ndị uwe ojii. Ebe a bụ ụlọ ndị uwe ojii. Ebe bụ ihe a. Ebe bụ ebe a. Ebe bụ ebe a. So, Ubua, we're going to ask, where is this in Igbo? And you respond saying where it is. So I'm going to start with a question to ask somebody, where is this place? You say, ebe bụ ebe a. Ebe bụ ebe a. Ebe bụ ebe a. Then you respond, ebe a bụ. You mention the name of the place. Ebe a bụ. Mention the name of the place. Okay? So nke mbụ, ebe bụ ebe a.
Ebee bụ ebe a? The first one. Ebe a bụ ụlọ obibi. Ebe a bụ ụlọ obibi. Ebee bụ ebe a? Ebee bụ ebe a? Ebe a bụ ụlọ ọgwụ. Ebe a bụ ụlọ ọgwụ. Ebee bụ ebe a? Ebee bụ ebe a? Ebe a bụ ụlọ akwụkwọ. Ebe a bụ ụlọ akwụkwọ. Ebee bụ ebe a? Can you respond? Ebe a bụ ụlọ ụka. Ebe a bụ ụlọ ụka. Ebee bụ ebe a? Remember to answer with full sentence. Ahịrịokwu. Ebee bụ ebe a? Ịza. Ebe a bụ ụlọ ikpe. Ebe a bụ ụlọ ikpe. Ebee bụ ebe a? Ebee bụ ebe a? Ebe a bụ ahịa. Ebe a bụ ahịa. Ebee bụ ebe a? Ebe a bụ ụlọ mkpọrọ. Ebee bụ ebe a? Ebe a bụ ụlọ ndị uwe ojii. Excuse me. Ebe a bụ ụlọ ndị uwe ojii. Ebee bụ ebe a? Ebe a bụ ụlọ akụ. Ebe a bụ ụlọ akụ. Ebee bụ ebe a? Ebe a bụ ugbo. Ebe a bụ ugbo. Ebee bụ ebe a? Ebee bụ ebe a? Ebe a bụ okporo ụzọ. Ebe a bụ okporo ụzọ. Ebee bụ ebe a? Ebee bụ ebe a? Ebe a bụ ọdụ ụgbọala. Ebe a bụ ọdụ ụgbọala. Ebee bụ ebe a? Ebee bụ ebe a? Ebe a bụ ụlọ alakụba. Ebe a bụ ụlọ alakụba. Ebee bụ ebe a? Ebee bụ ebe a? Ebe a bụ osimiri. Ebe a bụ osimiri. Ebee bụ ebe a? Ebe a bụ okwu arụsị. Ebe a bụ okwu arụsị. Okay, so that is it. The next activity we will have now is to ask you where you are. Where are you? When you ask where are you, you're going to say anọ m na. So we'll go through them again to say where are you. Okay, I hope you will be able to respond. Where are you? Or where is he? Let's assume you are the one. So this activity, you are the one at these places, okay? And you're asked, where are you? To ask somebody, where are you? Or where is she? You say, excuse me, ebee ka ị nọ? Ebee ka ị nọ? Then you say, anọ m. So if you're at home, you won't say anọ m n'ụlọ obibi. You will say anọ m n'ụlọ. So we start with the house, the residential house. Ebee ka ị nọ? What do you say? Anọ m n'ụlọ. Good. Anọ m n'ụlọ. Iji ya. Ebee ka ị nọ? Ebee ka ị nọ? Say, anọ m n'ụlọ ọgwụ. Anọ m n'ụlọ ọgwụ. Ebee ka ị nọ? Anọ m n'ụlọ akwụkwọ. Ebee ka ị nọ? Anọ m n'ụlọ ụka. Ebee ka ị nọ? Anọ m n'ụlọ ikpe. Ebee ka ị nọ? Anọ m n'ahịa. Anọ m n'ahịa.
We don't say anọ m n'ụlọ ahịa. Anọ m n'ahịa. Ebee ka ị nọ? Anọ m n'ụlọ mkpọrọ. By the way, some people will say ụlọ nga. So whichever one you hear, remember Igbo is a language with different dialects. Okay? You can hear ụlọ nga or ụlọ mkpọrọ. So anọ m n'ụlọ mkpọrọ. Ebee ka ị nọ? Anọ m n'ụlọ ndị uwe ojii. Ebee ka ị nọ? Anọ m n'ụlọ akụ. Ebee ka ị nọ? Anọ m n'ugbo. Ebee ka ị nọ? Anọ m n'okporo ụzọ. Ebee ka ị nọ? Anọ m n'ọdụ ụgbọala. Anọ m n'ọdụ ụgbọala. Ebee ka ị nọ? Anọ m n'ụlọ alakụba. Ebee ka ị nọ? Anọ m n'osimiri. Ebee ka ị nọ? Anọ m n'okwu arụsị. Okay? So, nke a bụ ihe nkụzi m wetara gị n'ụbọchị taa. Ama m na ịmụtago otu ihe ma nke abụọ. I hope you have learned one word today in Igbo language. Among all this, you have learned one word and one expression. So if you are joining me from Spotify on Igbo Word Clinic, that is it for today. Thank you for joining me on YouTube. Thank you so much for joining me. Daalụ maka isonyekwara n'ụbọchị nke tata. Dịka m si kwu, ihe nkụzi a ga na-abịara gị kwa mgbe. Mgbe m na-amaghị, mgbe m nwere ohere, bịa kụziere gị. Ya bụ, ọ bụrụ na ị chọrọ, mgbe ọbụla o nwere ihe nkụzi anyị tụpụtara ebe a, ga-ezitere gị ozi. Biko binyere anyị aka na mmasị. Sonyekwara anyị na chanel a site n'ibinye aka na subscribe, nye anyị aka na mmasị, ma tụsakwa n'ozi a ụmụnne anyị ndị na-achọ otu ha ga-esi wee mụta asụsụ Igbo, ka ihe nkụzi a ga-enyere ha aka nke ukwuu. Daalụ rinne. Ngwanụ ka ọ dị oge ọzọ, jisie ike n'ọmụmụ asụsụ Igbo gị. Chetakwa na asụsụ Igbo anyị bụ nke anyị. Asụsụ anyị ama mfunarị anyị. Ya ka anyị ji bịa ebe anyị kụziri asụsụ Igbo. Ngwa ka ọ dị oge ọzọ. Daalụ.